Class of 1978 Dennis Memorial Grammar School DMGS Ọnịcha chịkọbago mmemme ịhafe onwe ha n'aka Chineke na ihe Chineke na-ekele maka ndụ na arụ ike na ikele maka ngọzi niile ọ na-enye ha n'afọ kwuru afọ ịhafe onwe ha n'aka Chineke. Ya bụ mmemme nke mere na All Saints Cathedral Ọnịcha ka e wetara akụkọ a ka o si gaa. Onyeisi oche na ya bụ otu bụ Maazị Noel Adịnike bụ onye du ha dịka ha gbara egwu ekene jee n'ihu Chineke n'okwuchukwu ya nke isiokwu ya bụ inye Chineke otuto. Ka ụkọchukwu Gozie Achebe kọwapụtara mkpa ọ dị inye Chineke otuto. Ụkọchukwu Achebe gwara ndị ụka ka ha nwee obi ikele Chineke na ihe ndị gara aga o mere ha mgbe ha na-atụgharị uche n'afọ ndị gara aga. Mgbe ndị ABS na-agba ya ajụjụ ọnụ, onye chairman na ya bụ ọgbakọ bụ Engineer Akwukwo kwuru na obi bụ ya sọ ekene maka ngọzi Chineke na ndụ ha. O kwuru na ha nwere mmasị na ihe ndị ha na-alụpụta na ya bụ ụlọ akwụkwọ ma ezi nkụzi ha na-enye ụmụ akwụkwọ ha wee dụọ ụmụ akwụkwọ DMGS ọdụ ka ha gbado anya n'akwụkwọ ha. Mgbe ụka gbasara, ndị otu klaasị a jere nenekwa ka ọlụ si aga na ihe ha kpọrọ Centenary Project n'ọnụ oyibo, ịnata oriri nsọ na ekpere pụrụ iche ekpere n'isi ndị otu a bụ ihe gosipụtara na ya bụ ụka. Site n'Ọnịcha, Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.